Unu bịa n'ala Igbo, anyị nwere alụnsị dị iche iche n'ala Igbo anyị. Anyị nwere alụnsị Eke, Oye, Afọ na Nkwọ nke dị n'obodo dị iche iche. Mana o nwere ife m sị ka m jụọ gị, gị nwa bụ onye na-ege m ntị. Ka ebe a nọ wee hiwe arụnsị niile anyị nwege na be anyị, ka obodo a nọ wee hiwe ya, maka arụnsị ọbụla edowe n'obodo nwere ebe a nọ wee hiwe ya. Ife a na-eme bụ na a na-esi ebe ahụ mee gịnị? Wenata anakana ya n'obodo gị nwa onye ifete nazi afụ arụnsị dị iche iche, mana o nwere ebe a nọ wee hiwe ya. Dịka ha ba agụrụ, ha ba agụrụ.